Okay, Amaka Theophilus. I'm my Ebony State. I bịa zukọ ndị Igbo Amaka. Ndị Igbo Amaka a na-eme film n'asụsụ Igbo, eji asụsụ Igbo eme film. Ma egwu ha, ihe niile a na-eme asụsụ Igbo ka ha ji eme. Ha kwenye na n'asụsụ Igbo na o kwesịghị ka arapụ ya ka ọmụmụ. Onye ka ha ji chepụta wee sị na ha ga-emewe film ha n'asụsụ Igbo ka o wee na-akwalite omenala ndị Igbo. Maka na film ha nsogo mee nke ha mere n'afọ gara aga asụsụ Igbo ka ha jikwa ma ndị ọzọ ha mego tupu mbata. Ndụmọdụ nwere ike inye ha bụ ka ha jikọta aka ọnụ maka na ị na-anya efu na ọtụtụ ndị mmadụ ndị bụkwa ndị Igbo ha maazi ka esi asụ Igbo, kachasị ndị bi na mba ọzọ, ndị na-ebiro n'ala Igbo, ndị na-eto ụmụazị amụchara ebe ahụ. Ya o mezie efu ha ịsụ asụ Igbo na-afe ha arụ, mana site na fim ndị Igbo a na-emezi kịta ọ ya akwaliteze asụsụ Igbo, kwalitekwa omenala ha ka ọ ghara ịnwụ. Kekwa n'okwu agbamume ị na-enye ya bụ ndị Igbo Nka Productions na onwe okwu agbamume nwere ike inye ha bụ ka ha jisie ike n'ihe ha na-eme, ka ha ghara ịrapụ ihe ahụ ha sigo n'ihe ha chọrọ ime, maka na ịkwalite omenala na asụsụ Igbo ọ dị ezigbo mkpa. Ọ bụrụ ihe a ga-eme n'ofu ụbọchị. Ya ụta ha bidogo ihe a si ha jisie n'ike na-eme ihe na-eme n'asụsụ Igbo ka o wee kwalite asụsụ na omenala Igbo. Amaka Theophilus. Hi. Gịnị bụ ihe nke a Chimo? Hi. Ọla m bụ onye okwu. Ọla. Gịnị mere? Ị maka na ụzọ wụrụ ahụgo. Ụzọ nke bele. Nne m ụzọ wụrụ ahụrụ kwado ụzọ wụrụ bịakwara banya. Nne m agwụfụgo n'ife a na-agwa gị nne m. Gịnị ka m mere naanị ya? Gịnị ka m mere naanị ya?